na ụzọ ije ndị Igbo nọ n'ụlọ asị m na ọ ga-adịrịrị unu niile mma, ọ ga-adịrị onye ukwu ma dịrị onye nta mma. Ekelele m unu ka agbapụ ya ọsọ n'isiokwu m nke tata. Asị m ka njukene ajụjụ a, ihe mere na eze ọdịnala ndị isi ojii mana ala Igbo na-aza afa bekee mana afa ha abụ mana ha kwesịrị ịbụ ndị ọdịnala, ndị na-akwalite omenala, ndị na-akwalite asụsụ na ọdịnala be ha. Gịnị mere na ndị isi ojii ndị eze ọdịnala ha na-aza afa bekee? Ihe anyị ji ekwu ihe abụọ na ndị obodo ndị ọzọ na-akwalite omenala ha. Ndị obodo ndị ọzọ, ndị eze ha nọ na be ha na-edozi be ha, na-eme ka ọ dịrị ha mma. Ndị obodo ndị ọzọ ewebeghị ebe ijere, ọkachasị n'ụwa nọ n'ụzọ ije na-ekiri m ugbu a. Anụbeghị m na ụfọdụ ndị eze obodo ndị ọzọ na-aza afa n'iji maatụ afọ Igbo. Mana ị ga-abata n'ala Igbo, ọkachasị n'ala Igbo be anyị, ị na-anụgasị ndị kwesịrị ịbụ eze ọdịnala, ndị si na ha bụ eze ọdịnala na-aza afa bekee. Ụfọdụ n'ime ha amaghị ihe gbasara ọdịnala be ha, ụfọdụ imirikiti n'ime ha amaghị ihe na-eme n'obodo ha, wee na-asị na ụdị ihe dị otu a jọgburu ude na-esigbu nkakwu na o kwesịghị ịdị otu a, na ọ dịghị mma. Kedu ka gị wasị bịa n'ịkọtaba obodo gị na ọdịnala gị, mara ihe na-eme na be gị, mara ka a si akwalite omenala gị, na-asụ asụsụ be gị, gịwa bụ eze, ọ bụzi gịwa na asụ ma na-aza afa ndị ọcha? Ya wutekwana unu na ọka o si wute m ka m si ekwu ihe a. Ị ga-eje na obi eze bụ onye isi ojii, ụfọdụ bụ afa ha niile, ma afa nna ha ma afa niile eji mara ha bụ afa bekee, afa ndị ọcha. Kezi ka ụdị onye dị otu a ga-eji menwu wee kwalite asụsụ na omenala be ha? Ụfọdụ ịgagharịghara ya asụsụ, ụfọdụ ndị eze Igbo adịghị asụ asụsụ Igbo ọfụma. Ụfọdụ amaghị ka esi aga ọfụ, ụfọdụ amaghị ihe gbasara ọjị, ụfọdụ amaghị ihe gbasara ọdịnala. Ihe a na-eme na ekwube asị ekwuna. Ndị ma maka ọdịnala na omenala na mba ụwa na ha ekwu, UNESCO anaghị esi na n'oge na-adịghị na asụsụ Igbo so n'asụsụ na-agaghị afụzi. Ụfọdụ asụsụ ndị isi ojii ga-eso n'asụsụ a na-agaghị na-anụzi maka gịnị? Mgbọrọgwụ ha niile ha ji onwe ha kee onwe ha ohu imetụ aka ugbu a sị gị nọọ ndị bịara gbaa ndị Igbo ndị isi ojii ohu mere kpatara ụmụ ihe a niile mere na ndị agbawere afọ ha. Ebe a gbawere afọ unu, gịnị mezuru ugbu a? Gịnị ka a ga-eji wee were ịchị ma ọ bụ iwere omenala nyefee n'aka onye na-enweghị asụsụ, ma ọ bụ na-enweghị afọ Igbo, ma ọ bụ na-enweghị afọ onye isi ojii? Ebe ahụ ị nọ, nwanne m nọ n'ụzọ ije, eze na-achị obodo ahụ na-aza afọ Igbo, eze na-achị obodo ahụ na-aza afọ ndị isi ojii. Ifere kwesịkwara na imekwa ndị isi ojii mekana unu. Kemgbe emegidere ihe a, kee unu agbụ, agbacha unu ohu, jikwara aka unu wee na-eke onwe unu, tie n'ohu nke unu kpọọ slavery. Maka na onye wepụrụ afa nna ya, ofe afa ji mara obodo ya, wee na-aza afa mba ọzọ, ife mere onye ahụ. Mana m ife mere onye ahụ ekwesịghị ịbụ mmadụ. Chineke kere gị, kee gị na ebe e kere gị, wee kee ndị nna nna gị ha, wee were asụsụ wee baa gị afa, i wee tolizizie wee gbanwee si na amagharị anaghị ọzọ. Onye mmadụ Chineke zitere gị nna gị, gị wasizie na mmadụ ọzọ na-amaghị ka esi mụ gị, amụgharị anaghị ọzọ, ịgbawa afa. Mana ihe o ji ewutekarị m bụ ndị enyefere omenala anyị n'aka n'ala Igbo. Ụfọdụ n'ime ha na-azaza afa bekee, ụfọdụ n'ime ha amaghị ka esi asụ Igbo, ụfọdụ n'ime ha amaghị ka esi eme omenala, ụfọdụ n'ime ha amaghị ka esi eme ụmụ ihe dịgasị iche iche eji akwalite ọdịnala. Enwe ike ịjụ ụfọdụ ha amaghị dị ihe gbasara ọrụ ugbo,
ije na gboo ihe eji amagasị eze dị iche iche bụ ụdị ọba ji onye ahụ nwere. Ngwa ụfọdụ ga-asị dị m kedu ihe m ji ekwuru ịmụ ihe a niile enenebezi ya n'ala Igbo. Ihe gbasara eze abụghị otu anyị si achị na gboo. Ihe gbasara eze abụghị otu ndị Igbo si achị. Ndị Igbo na-asị ka anyị si tọọ. Na-eji maatụ, ịbịa n'ezinụlọ, ọ bụ nna bụ onye isi, ọ mụta nwoke izizi ya mbụ, nwoke izizi ya ha bụrụ ọkpara ga na-esote ya, ya bụ achọ nna na afọ ya ọkpara ya anọchie. Ya bụ na ụmụ ihe anyị mere ugbu a wee sị eze nke eze nke ọzọ bụ nke ndị ọcha wetara. Ọ bụzi ya meziri ebe ọ bụ na ndị ọcha wetara ya, ọ bụ ya ga-emezi na ndị Igbo asịzi na-ekọtazi omenala ga na-azazi afa ndị ọcha. Eche m na o kwesịrị ekwesị, maka na ihe akpọrọ ya bụ omenala, eze ọdịnala kwesịrị ịza afa ndị be ha, afa nna ya, afa Igbo. Ọ bụrụ onye isi ji ọzọ afa ndị be ha, ekwuola m ya dịka o siri na nwoke. Abịakwarị na ezinụlọ, nwaanyị mbụ amụrụ na ezinụlọ abụọ ada, nke mere na ụmụ nwaanyị niile bụ ada. Mana ada izizi ha wegasịrị ọnụ okwu wee were ọrụ nke ha. Ọ dị mma, nke a bụ n'ime ezinụlọ. I wee bịazie na ụmụnna, ọkwa onye ka tọsịrị onye tọrọ onye izizi, onye iji, onye kachasị tọọ na ụmụnna na-abụ onye isi, na-abụ onye ndị ọya ga na-achị. Abịa n'obodo, ewegasị ọgbọ dị iche iche. Obodo ụfọdụ wee ọgbọ nke ha ma ọgbọ ha, mana ọgbọ ndị katọ bụ ndị na onye tọkasịrị n'obodo a bụ ya bụ onye isi obodo. Ọ bụ na obi ya ka a na-eme nzukọ, na ọ bụ na-ekpegasị ụmụ ikpe dịgasị aṅaa, n'agbanyeghị na a na-ewekwa ebe ogwe ndị obodo na-ewe nzukọ. Mana ihe anyị ji ekwu ihe a bụ na olileanya ịfụ na ihe niile na-eme ndị isi ojii ma Igbo bụ maka na ha ekwesịghị ike otu nke onwe ha nke ndị ọcha kere ha. Ụfọdụ ekwesịghị ike na onwe ha, ụfọdụ ekwesịghị ike n'ihe nke ha, mere na alụ dị iche iche na-emezi, mere na ụfọdụ ji ụbụrụ, ụfọdụ ji otu ndị ọcha si eche echiche, ụfọdụ jiri otu ndị ụfọdụ ji ekperechi ha wee na-achịkọ obodo, wee na-achị n'obi. Onye eze pụta, ọmụsịa ụmụaka, ụkpọrọ ụmụ ya eze ọdịnala jee gbusara onye ọzọ na-ekpe ụka omenala bịara abịa, gbusara ya, asị na-amụgharịa nwa a, ya gbanwee ya afa. Ọ bụrụ onye ọzọ bịa gụzie ya afa, sị ya were afa n'afa mba ọzọ. Kedu ụdị ihe dị otu a? Kedu ka ndị mmadụ si eche ụdị echiche? Kedu ka mmadụ ga-eji pụta ga-akpọrọ nwa ya jee na ka onye ọzọ baa ya afa? Ọ chọgbukwara ụdị na-esigbo nka ka ọ dịghịkwa mma. Anyị wee na-asị biko, ọ bụrụ na ịbụ onye omenala, ọ bụrụ na iso n'eze ọdịnala, natake n'ụlọ, zabake n'afọ Igbo, zabake na mebeke na omenala gị, jiri asụsụ Igbo jee mmụọ ihe gbasara ọdịnala. Ebe ọ bụ na ị na-achị, na ọ bụrụ na ị mara, jee jụọ ndị ichie. Mana ọ bụrụ na ọ ga-ekwukwa mee obodo ndị Igbo, kachasị n'ala Igbo ebe anyị gbadoro ụkwụ si wee na-agbasa ozi, ọ ga-ekwume ka anyị na-achị jee chịba otu ndị gboo si achị, ka Chukwu si kee anyị. Ọ bụrụ onye kachasị tọọ ya na ndị ọzọ na-agbanye ya aja n'ukwu, na-achị ihe wee na-aga nke ọma. Ọ bụghị ịpụta ịma ihe gbasara owe ike. Ọ bụrụ na ị kpatara ego, ije zụọ gị na ndị na-achị, ndị ndọrọ ndọrọ, je hazie, ewere ọchịchị ọdịnala ya onye na-amaghị ihe a na-ekwu, ejezisa n'obodo. Maka na obodo na gboo, ọ na-abụ olue n'oge dị iche iche, omenala na-ejikọta ndị mmadụ ọnụ, omenala na-eme ka ha na-erikọ, omenala na-ewepụ ịtụ egwu, ọ na-ebute ịfụnanya. Maka na ọ bụ ego ha na-eri ana, ma ọ bụ na-eme ụmụ ihe oriri ana na ọ bụ ihe ọdịnala dị iche iche, fụ ndị mmadụ ejiri ofu obi, maka na ha ama na onye ọbụla ji eziokwu na ọ ga-adịrị ya, mana onye mee alụ, ọ ga-afụ alụ, ọta afụfụ. Kwa ịmara na ụfọdụ na-agbara ihe a niile ọsọ. Mana ihe na-ayọ ji na nkenke tata bụ
biko nwa afọ Igbo, biko ndị Igbo, unu ga-enye mmadụ eze. Ofu ihe ga-eso na ihe a ga-eji mara na onye ahụ ọka ewekwa omenala wee lue ya n'isi bụ ịfụ na onye ahụ zara afa obodo ya, zara afa Igbo, zara afa Igbo, zaa ya ọfụma, na onye ahụ were afa Igbo mara omenala Igbo, na onye ahụ bụ ọdịmma ndị obodo n'obi, na onye ahụ ga na-agọ anị na ọ na-agọ mmụọ obodo ha. Ị ga na-agọrịrị mmụọ obodo unu, debe aka gị ọcha, maka na onye debere aka ọcha were eze mmụọ, mana ị ga na-akwado ndị niile na-agọ mmụọ. Ọ bụghị eme eze je gbusara onye isi ụka, ụkọchukwu gbusara ya eze obodo, o tie ya aka n'isi. Ife ọ na ọ dịghị mma. Ife anyị na-asị bụ biko ka ndị anyị ghara ijizi aka anyị wee kee onwe anyị dịka ohu ugboro abụọ, maọbụ na-eme onwe anyị dịka ohu ugboro abụọ. Ka anyị kwesie otu Chukwu si ka anyị ike, ka anyị kwesie na onwe anyị ike. Eze ọdịnala ndị isi ojii, zaba na afa obodo ndị isi ojii, zaba na afa Igbo. Ana m ekele ndị niile na-ekiri anyị na mba ụwa dum, ebe ọ bụla ị nọ wee na-ekiri anyị, zitela anyị ozi n'isiokwu nke anyị na-ekwu ugbu a. Gwa anyị ihe ị chere na ya mere na ndị eze ọdịnala ndị isi ojii na-aza afa bekee. Gịnị ka ị chere n'uche nke gị? Gịnị ka a ga-eme ka e wee omenala anyị, ọdịnala anyị wee na-apụtazi dịka o kwesịrị? Ana m ekele ndị niile na-ekiri anyị na mba ụwa, biko mana ndị na-ekiri anyị na Naịjirịa na ụwa dị iche iche, unu tie ike n'ọnụ n'okwu a. Gịnị mere ọ bụrụ na ị na-anụ asụsụ m na-asụ? Gịnị ka ị chere na ya mere na eze ọdịnala ga na-aza afa bekee kama ọ ga-aza afa ọdịnala ya? Ọ ga-adịrị niile mma. Ọmụmụ ma na Kpakpando n'ihe anyị na-eme ebe ịkwalite na Kpakpando TV, ihe anyị na-eme ebe ịkwalite omenala na asụsụ Igbo, wee na-ayọkwa ndị niile fụrụ omenala Igbo n'anya na fụrụ ihe anyị na-eme n'anya ka ọ dịrị ha mma. Ife na ekelela gị, ọ ga-adịrị gị na mma, ezigbo nwa. Obodo ọbụla ị nọ wee na-ekiri ya, sị m na ọ ga-adịrị gị mma. Asị m, gịnị ka ị chere na ya mere na eze ọdịnala n'Igbo ga na-aza afa bekee? Eche m na ọ na-abụ na afa bekee ahụ bụ oge ahụ abịa gbara ndị mmadụ ohu wee na ndị ọcha bịa gbara ndị mmadụ ohu wee na n'obodo ha. Alụzie ebe ahụ wee gbanwesie ihe niile gbasara igbubi agbụrụ ha, wee weziri ha dịka onye agbata n'ohu, wee weziri ndị isi ojii a wee zabaza afa dịka ndị egotara egota. Ka ezi ka ị ga-esi wee nọziri dịka nwa amụrụ n'obodo gị, dịka onye isi ojii, ị nọziri n'obodo gị na-aza afọ dịka ohu, afa nna onye ọzọ. Ụfọdụ were aza afa, ụfọdụ ndị sị na ha bụ eze ọdịnala, igwe na ihe ndị ọzọ na-aza afa. Ịjụọ ihe afa ha na-azapụtara, ọ sị gị na ha amaghị na afọ abara ha, mana ebu eze ọdịnala. O kwesịrị ịdị otu a, o kwesịrị ịdị otu a ndị be anyị. Anyị ka m na-asị ka anyị tinye ya ọnụ ebe ọ bụla ị nọ na zitere anyị ozi, gwa anyị ebumnobi gị gbasara ajụjụ anyị na-ajụ. Anyị na-ajụ sị, kedu ihe ị chere na ọ bụ ya butere eze ọdịnala dị na-aza afa bekee kama ọ ga-asa afọ obodo ya? O kwesịrị ịdị otu a? Kwesịrị ịdị otu a? Dịka anyị si ekwu ya, anyị ga na-akwado omenala ga-adịrịrị, anyị ga na-akwadorịrị omenala Igbo na Kpakpando TV. Mana anyị na-asị ndị niile ọ metụrụ n'obi nkwado omenala anyị. Esi na ịmaghị ihe na-ezuzu, ịmaghị ihe ife na esi na ịmaghị ihe nzuzu ihe kpatara ya. Ọ dị mma, ọ ya ka anyị ji ekwu ya. Onye ọbụla pụtaba kwụsịbe ike. Ọ dị ka oge anyị bidoro, anyị na-akwalite omenala, na-eti aka n'obi, na-ekwesị ike na otu ndị mba anyị si agụ mmụọ ha, na-ekpere chi ya na ọ dị ile. Ewo ndị ọ na-eme ihere ịsụ asụsụ be ha, ewe ndị ọ na-eme ihere ikwu na ha na-ekpere chi ha dịka ndị nna nna ha si ekpere chi, ọ na-elela ha. Mmadụ anọgide o jekee onwe ya agụ, tọọ onwe ya. Onye ọbụla wepụrụ afọ ya nna ya gbara ya,
ma ọ bụ wepụ afa nna ya wee zaa afọ ya ọzọ, onye ọha ejikọrọ aka ya mee onwe ya ohu nke nwa bekee ka unu na-akpọ slavery. Ka ede ka ọ ga-esi dị gị otu a, mmadụ ndị ọcha one na-aza afa Igbo, ndị ọcha one na-aza afa ndị mba ọzọ, ndị obodo ndị ọzọ one na-aza afa ndị mba ọzọ, ma ọ bụ nọrọ be ha na-asụ asụsụ be ha. Ngwalekene China jisiri omenala ha ike ihe na-agara ha nke ọma. China jisiri asụsụ be ha ike ihe na-agara ha nke ọma. China jisiri ihe niile gbasara be ha ike ọ na-agara ha nke ọma. Mana ndị isi ojii Chukwu kere kesie ike wee ha ala dị mma na ihe dị mma, wee kee ihe niile a chọrọ ga-enyere ụwa aka, ga-enyere ndụ aka, kee ya na ana ha hapụ ya. Ihe ọbụla bụ nke onye ọcha bụ ihe ha na-ebu n'isi. Eze ọdịnala ga-anọ n'obodo ya na-asụ bekee, na-asụ, nọrọ n'obi eze na-asụ asụsụ dịgasị iche iche, nọrọ n'obi eze na-aza afa bekee. Ọmụọ nwa, ọkpọrọ nwa ya gaa n'ụlọ ụka, ụkọchukwu anwụsị nwa eze mmiri, ụkọchukwu agbagharịa nwa ya afa. Ịkpọzi nwa gị jee gbaa ọgwụ nwa eze. Ọ chọkwara ụdị na-esigbo nkakọ. Ihe a na-ekwu bụ ụmụ ihe butegara nsogbu n'ala Igbo mere na udo nkewa dị iche iche ndezi. Ọ ka anyị ji ayọ ka anyị na-achite n'azụ n'ịfụnanya ha Chukwu ji kee anyị, ndị nna nna anyị debere anyị. Ọ ga-abụ anyị nọrọ anyị jiri ofe iko wee na-ahụ mmiri. Oge ahụ mmadụ agbata obi ada atụ agbata obi mmadụ. Oge a na-ekwe dịka ndị Igbo sasị agbata obi onye bụ nwanne ya. Anyị na-echere na agbata obi anyị niile bụ nwanne anyị. Ịmụ nwa agbata obi nyere gị aka zụọ ya, ihe a na-aga nke ọma. Mana ugbu a nkewa bidoro. Onye nke a si ebe a jebe, ọ sị na o zeta ndị na-ekpere chi obodo ndị ọzọ, ọ sị na nke ha ka mma. Onye nke ọzọ jebe ụka nke a, ọ sị na ụka nke ị na-eje na ọ bụrụ otu a ka ha si eme ya, ọ bụrụ otu a ka esi kụziere ya. Ọ chọgburu dị n'esigbo nka. Ekene na gị ndị niile kiri anyị, ekene nwanne anyị zitere ozi ife na ọ ga-adịrị gị na mma. Ndị niile kiri anyị taa ọ ga-adịrị gị niile. Ka anyị na-atụle n'uche na okwu a, na-ajụ na ajụjụ a na-ajụsi ya ike. Onye mara eze nke gị, ebe ọ bụla ị gara kwụsie ya ike. Esi m gwa ihe idere dị mma. Esi na ịmaghị ihe na nzuzu kpatara ya. Ọ dị ka ihe ị chọrọ ide bụ ife na esi ọ dị ka ihe ị chọrọ ide bụ na amaghị ihe na nzuzu, amaghị ihe na nzuzu kpatara ya. Ọ dị ma ọkụma agwọ na ya. Daalụ. Biko nwoke nwanyị, ọ bụrụ na ị bụ onye isi ojii, kwụsị na omenala Igbo ike, kwụsị na omenala be gị ike, kwụsị na omenala obodo gị ike, na-aza afa obodo gị, na-ejiri akpa nganga, na-ekpere chi otu ndị Igbo si ekpere chi, ndị obodo anyị si ekpere chi, ndị be anyị si ekpere chi. Na ọ ga-adịrị anyị ma ọ ya ga-ebute ịfụnanya, bute ịdị n'otu. Ọkachasị nke ịfụ nwanne gị sụọrọ ya asụsụ Igbo, ọkachasị ndị Igbo mụ na ha na-akpa. Sụọ Igbo yele agbana ya ọgwa, jiri asụsụ Igbo wee na-akpa nganga. Ndị niile nọ n'ụzọ ije, anyị ka na-ayọkwa unu nkwado unu ka unu na-akwado nke anyị na-eme. Zije ozi gị n'ebe niile, zije ozi a n'ebe ụmụ Igbo niile nọ, ka ha ghọta ihe bụ nsogbu anyị, ihe mere na ụfọdụ ka na-agba onwe ha ohu, kee onwe ha agbụ ohu nke abụọ, jiri site n'ịgba afa wepụ afọ agbụrụ ha. Mana ka m kene ndị niile, ọkachasị ndị nọ n'ụzọ ije, ana m ekele chi unu ike. Ihe nji ekele unu bụ na otu unu si agbasi mbọ ike, na-agbanyeghị na unu nọ ebetela anya n'afọ ka ndị ọzọ si eme, mana unu na-aba nwa unu afọ unu na-akụziri ha asụsụ be anyị, asụsụ Igbo. Ya mere unu ga na-eji ahapụ ya na Kpakpando TV, jere ihe anyị na-eme. Soro subscribe ọ na Kpakpando TV ka unu na-anụ asụsụ Igbo yele na ụmụ ihe omenala dị iche iche anyị na-ewetara unu. Ma ndị dibịa ọdịnala anyị na-akwalite, anyị na-agbakwana mbọ na-asa ha jiri eziokwu wee na-agba afa ha na ụmụ ihe dị iche iche anyị na-emegasị. Ishare, ịsọbskraịbụ, ịgwa ndị ọzọ ka sọbskraịbụ na Kpakpando TV, gwa ndị nke gị, na-ezite ozi gị, ma na-akwadokwana anyị n'ụzọ ọbụla i nwere ike, ka anyị na-ejegasị n'obodo, ime obodo, na-eje wetagasịrị ụnụ ime ihe dị iche ndị ụmụ unu kwesịrị ịda na-afụ. Ụmụ unu kwesịrị ha na-afụgasị ụmụ ihe dịgasị anya, mmiri, ka anyị si ekwute mmiri, ka anyị si esi nri, ka anyị si eje akpa nkụ, ka anyị si nkụ
mmanụ ma ụkwa ụmụ obodo dị iche iche anyị na-agagasị ya anyị nwere ike ịka nọrọ ebe a izije anyị n'obodo gị ka anyị jeseta ihe dị n'obodo gị ị nwere ike izitere anyị ozi si na ị chọrọ ịga n'obodo gị ka anyị jesetara gị ụmụ ihe dịgasị otu ịkwado anyị maka na ije njem n'ala Igbo ụnụ mmanụ ka o si adị kwado anyị eje ebe asị anyị gosikwa ya na Kpakpando TV unu kwado anyị ejegasịa n'obodo dị iche iche n'obodo unu isi anyị chọọ ka anyị jee n'obodo unu jee jụta esi ka obodo unu si jụ anyị ejegasịa jee mee ndekọnata nke unu na-akpọ dọkụmentrị n'obodo unu maọbụ n'ebe ọbụla ị chọrọ ka anyị jere unu jee seta ka ụwa mara nke unu maọbụ mmiri ahụ unu na-ekwu dịka anyị si ekwu ya maọbụ ụmụ ihe dịgasị iche iche eji mara obodo unu nke echefuru ịkpọ anyị maọbụ zitere anyị ozi anyị ga-eje rụọ ọrụ gị ya ịkwado anyị ihe a ga-eji na ihe gbasara ụgbọ na ka a ga-esi wee jee ebe a mana oge ụfọdụ ije ebe a anyị ga-anọ uchichi na abụ uchichi atọ anyị anọrọ na ụlọ Ngobi ya bụ họteelụ nke anyị ga-anọ wee jee ebe a maọbụ ụkwara ebe obibi anyị ga-anọ wee mee ya uchichi one jụgasị ajụjụ gbasara obodo na ọhịa ka anyị na-akwadobe ime ya bụ na izitere anyị ozi na Kpakpando TV maọbụ izitere anyị ozi na WhatsApp nọmba anyị WhatsApp nọmba bụ 08023301976 ịchọọ iweta anyị na 08023301976 ọ ya bụ WhatsApp nọmba izitere anyị ozi anyị na-ga-akpa ịkwado anyị ejegasị na-eje obodo ọbụla dị iche iche ihe ọbụla ị chọrọ ka anyị jee mee anyị jee sepụta ya wee na-egosi ya bụ na ebe ị ga-eweta anyị bụ ka ị ga-esi zitere anyị ozi bụ iwekwa ike ịkọmentị na kọment bọks maọbụ ije na Facebook anyị na Facebook na Kpakpando TV anyị nọkwa na Kpakpando na Facebook dịka Chizzy Ani ije na-esonyere m maọbụ ije na WhatsApp anyị zitere anyị ozi na 08023301976 ebumnobi anyị bụ ijebe n'obodo dị iche iche na-eje egosipụta ụmụ unu na-eje esitagasị ụmụ ihe dịgasị iche iche ka ụmụ unu wee na-afụ ya ka ụmụ unu wee mara na Chukwu gọziri ala Igbo nke ukwuu na Chukwu gọziri anyị wee were ihe dịgasị iche iche mmiri dị iche iche osisi dị iche iche ọfịa mara mma ebe kwesịrị ịdị na-enweta ihe dị iche iche ka esi aka obi ka esi alụ ji ka esi eme ihe dị iche iche ka ọ bụrụ nke ụmụ unu ga na-afụ nke ndị na-anatabeghị obodo anyị na-ayọ enyemaka unu ọ ka o wedere m ihe niile abụ mbọ anyị na-agba iji fụ na ọ ga-adịrị anyị niile na mma unu nyere anyị aka ọ ga-amasị anyị ya bụ ka anyị jisi ike na-agwanụ ndị Igbo anyị ọ bụrụ ebe ọ bụla ị nọ na jiri asụsụ omenala Igbo wee na-akpa nganga ma na-aza afọ Igbo anyị ka na-achịkwa kedu ihe ị chere na ya mere ndị eze ọdịnala na-eji aza afa bekee ndị ọcha ajụjụ aka anyị ka na-ajụ ife mere na ọ dị ka ife na-ajụ ọ jụọ na ya wee sị na ya amaghị ihe na ezuzu maọbụ ihe nzuzu kpatara ya ọ sị na amaghị ihe nzuzu kpatara na onye eze ga na-aza afa bekee ọ dị mma ebe isi na ịmaghị ihe nzuzu kpatara ihe na nzuzu kpatara ya ebe isi na ịmaghị ihe na nzuzu kpatara ya a sịkwara m na ọ dịkwa ka ihe kpatara ya bụ na mmadụ ekweghị n'ime onwe ya ife na ọkwe na ihe m na-ekwu ọ dị ka mmadụ na-ekweghị n'ime onwe ya ọ dị m ka ọ ya kpatara ya mmadụ ji onwe ya gbaa ohu nke ndị ọzọ akara ha mma ụbọchị ọzọ anyị ga na-ekwukwe gbasara m ihe pụrụ iche a na-emegasị n'ala Igbo nke ụfọdụ na-anaghị eji akpọrọ ihe mana ihe ọma dị n'ala Igbo ekelela m onye ukwu kelee onye nta biko ewere ihe ị chọrọ ka anyị gosi ewere ebe obodo ị chọrọ ka anyị jee n'ala Igbo ka anyị gosipụta ka ihe ị chọrọ ka anyị gosipụta ebe a ịkwado anyị dị nkwadobe ije wee mee nchọpụta wee gosikwa ya ka ụmụ anyị nọ na mba ụwa niile wee na-afụ ya ya bụ na anyị chọrọ nkwado unu ebe ọbụla unu nọ ka unu kwadobe anyị ewe anyị na 08023301976 08023301976 abụ m Chizzy Ani ọ ga-adịrịrị anyị niile na mma biko nụ
ka anyị kwado nke anyị ka ọ dị